Ndị Igbo dịgasị iche iche, ọ bụ oge mmemme ịwa ji maọbụ iri ji nyere ọtụtụ ndị na ya bụ etu agụmagụ Igbo si wee dị. Ya bụ ji bụ nke na-egosipụta ndụ, nkwụdosi ike, akụ na ụba nakwazi ihe eji wee mara ndị Igbo. Ya mere o ji wee bụrụ nnukwute erimeri kachasị erimeri na erimeri dị iche bụ nke Igbo ji wee na-eme ọnụ, ma bụrụkwazi nke nọchitere anya ntọala nakwazi ọdịdị oge akọmọlụ ugbo nke afọ a. Ozi pụrụ iche bụ nke anyị nwetara maka ya bụ mkpa iri ji ọhụrụ bara bụzi nke anyị ga-esi ebe a wetara gị akụkọ ya. Emume iri ji ọhụụ nke a na-eme kwa afọ ọbụla bụ nke a na-emekwa n'oge ọnwa Ọgọst wee rue n'oge ọnwa Ọktoba, nke na-egosipụta na ọrụ ịkọ ugbo ejedebego ya nakwa mmalite ọrụ ịkọ ugbo ọzọ. Ya bụ ji na-egosipụta ọtụtụ ihe dịgasị iche iche. Iri ji ọhụụ bụ nke e bidoro na ya bụ emume afọ ọbụla, ma bụrụkwa nke ndị mmadụ na-agbakọta ma na-enwe obi aṅụrị n'ime ya. Ọ bụkwa ụzọ ọnọdụ akụnụba nke ejiri mara ndị Igbo. N'ala Igbo, ji mmadụ na-akọpụta na-egosi ụdị akụnụba nke ọ nwere nakwa etu o si akparịkọta ụka n'obodo. Eji ọba ji amara onye kpatara ego n'ala Igbo. Na ya bụ mmemme, o nwegasịrị ọtụtụ ihe nke a na-etinye n'ime ya, dịka ikele Chineke maka onye mere ewee wee na-eri ya bụ oriri, ma bụrụ nke onye isi obodo maọbụ igwe na-ebu ụzọ awa ji tupu ndị ọzọ elibe ya. Ọ bụrụ na ya bụ igwe maọbụ onye isi obodo mechaa nke a, onye ọbụla nke nọ n'obodo nwere ike ilizi ya.